na nwanne anyị abatago Malaysia anyị esigo Malaysia nata Nigeria ka nkenezie ndị bịa mem welcome n'airport maka fa agbani kalumo nwanne ọbụrụ obere ife. Let's go. There is something, many, many, wanna, over something, wanna, many, something, shake your body with something, with your lowest. there is this something, Many, many, wanna, inside the room, wanna, many, but I don't know, shake your body shake up, with your lowest. I'm still saying, Many, many, wanna, there is something, wanna, many, inside is something, shake your body oh yes, with your lowest. I try make I ask, make I know wetin dey happen. I can see say everybody, they many every day. I can try make I know what is happening. I can see say some yes, then they wanna every day. But I want to tell you, don't wanna with me at all. If you wanna by my side, you, I go many by your side. There is something, Many, wanna, make you no try, wanna, make many, you no wanna. shake your body Oh, with your lowest. come on, let's dance, Many, wanna, let's jubilate. wanna, many, Oh yes, shake your body oh yes. with your lowest. Come on, everybody, oh, Many, wanna, let's enjoy and dance together. wanna, many, Let's many wanna. shake your body Oh yes, with your lowest. one no burile. Why shoot bed with mama fly? Iman guy man cause ebueli ono. Indi ono mangi. Jenu la lula o makemeti unu n'ofe. Shake ya, shake up, shake up, shake up, shake up, shake up, shake up, shake up. Miti enu lechaba. Ifebala babago, that is something. Also gum piwali ya. Also give me cha. Me tapa mi fe. Yes sir. Biko kai kene ndi bia na airport just dem asoka. Oke nsi Malaysia we na abata. Maka ndi akaka akosigo ndi onu kusie. Mana anyị jelu Malaysia natakwa n'udo. Ka kene ndị melimu nsute. Ndị si na ngadio. Some people they talk, one day they wanna every day. Guys, obugini kunu na wanna. Okomaka na mweli nnekwaka. Address ya gwata. Chifu Joseph Mezulora. Agbala fulu kwebio. Ekulevi zuroro derisienu. Owe kwaba agbala zuru. Anyị jelizi n'Imo steeti ewechege chichi agbalụse nke na-ekwuru nke na-ekwu ọnụ agbalụse nke Senjo agbala nze na agbata agbalụ onye tili gị n'otigbele mmọnwụ agbalụ onye jụrụ gị n'ọtụ ibe ịma ibe amị na-emeli mazụka agbala chukwu ga-ekwu ugwu ya onye m Senjo Joseph Mezulora, you dey many all the time. But I try make I know. Abulu go chitieligio, mwezi gigi gabanero, makana onye chimeleza abulugo. The Chief Executive Officer, St. John Nigeria Limited. Ọ̀pàdà pápá kúrú nwere ọnọdụ. Clearing and forwarding unu jeli o. Ọbụ igoteli ngwa egwu wee bunye Mazuka ka o tive egwu. Agbala ọgbala oribe nke ikwelu mụ na nkwa dịka o si wee
kese agbala nze senjo kedu isi gbotonu ọkwa gị kwele mụ nkwa na egwu bụ si na nna gbalị gị moto ifo n'anya isi onye liri ego n'ọnụ ya jeziekwa anya na moto onye agbara na moto jezie bele n'ụlọ gị arọ mbịala Lagos timegwu ọkwa gị lụrụ nnekwu ụlọ wee debe mgbe ede na-eketa ụlọ ịlụlụ mbụlụbịam yọba chibom senjo shipu gị lụrụ debela onwe gị bili n'ime ya webilio agbala nze odogo nwane ga-elele Joseph umezụlọ adịresi agwata agbalụzie ngene ekwulu ngene mụọ agbala fụlụ ugwebi zụlọ sejohu na-agwata agbala gwa minimini agbala gwa minimini wana onye ọ ga-adịlị mma agbala ọkụ isi m kelelu gị ike gburugburu odogwu makwa na ọ bụ ezigbo nna gị onye melụ nna n'eluigwe mere ọfụma onye nna ihe nọ n'eluigwe ịmakwa na ọ dị ihe ji ọkụ mmụọ agbala kelelu ịmụ nna gị onye m ike gburugburu odogwu chief siri agụ na akwata isi ka ike na ochi efi gị excellent lady Mrs. Chibuzo Umezuloha ma ọ mị na ị ga-adịla anyị ọkwa gị nwụrụ agbala nze na akwata agbala afọ ugwu efizulọra agbala sesi mukene lọlọ ya Mrs. Chinwoke Umezuloha odogwu nwanyị ọbịa dịrị mma Madam Peace nwanyị na-achọ udo dị na ngwulu uchebi agbala nze ekwana nwana ọdịta na ụmụ lere ike ịmụlụ ọmụmụ ụba ịmụlụ nwoke wee mụọ nwanyị uchebi agbala na nara agụ ụmụ ọnụ na Chukwu gọziri gị wee nyezie gị agbala nze mkpụrụ dị gị ibe Chinelu ga-ebuka chiebi agbala nze agbalụsịa si nwoke na-eji alụ maka na ịfụli ya n'anya ịgba kedu maka otigbu anyịnya ndị agụata tigbu anyịnya mazụ na-ekede ibe dị gị mma dị gwachi gị mma Ikechukwu Madike na agwata iClovet Nigeria Limited otigbu anyịnya na-eme kedu maka anya nji afụ ụzọ na Lagos Oyimutoni Obuka onye Chimeleze Bukas Marital Agent na papa onye ụmụ awụlụ DJ ọkpasi mba adịmụ tie Simba mini wana Oyimuse njo na agbata abalanze mini wana abalanze wana mini abalanze change your body with your low Chief Joseph Umezuloha mini wana lokuma abalanze wana mini abalanze change your body lokwa ya delemma with your low wena na menye ndu njem ọnụ na-egbuo onye mụchibike duru onye ọ ga-adịlị mma usedi n'ise you dey wanna every day I can't try make I stop her some yes and boys say dem say make I leave you you dey many of the time say the Nise Zion City ọkwa mene director of new hotel na Nise mayor na ị ga-adịlị nwaazụ ụka ọkwa na ụmụ
Ụmụazụ village na n'ise ebe anyị na-enwe anwale meyo daalụ ka nke nọyi mama onye ọ ga-adịlị mma Kristian Nwosu ọzọ nne ya n'ịgadị ọ bụ isi agụ ka isi jee chairman Igolo na-eche obodo nche ọzọ nne ya yudemini wana wana o ọzọ enjoy your life time no dey at all maka onye nwụrụ anwụ enwere ozi ife ọma n'elu ụwa akpakụ eli na-ekwe ife ọnụ mere ndị nwụrụ anwụ yeso ka kene ndị odogwu na anọka amana machala odogwu onye inwe obu n'isili ike wana all the time I can't try make I know ulu go chiteligio nyaki jagae onye inwe obu mini all the way amana machala kalisia onye ọ ga-adịlị mma chairman Igolo na-eche obodo nche ijiji a na-esolu mma ọ bụ n'ebe ka ga-ekwu ya ịma na ọ bụ n'elu nsị ịmagolu onye inwe obu adịla iru ude na-elio onye inwe obu ijiji a na-esolu mma eji ude wana ọdịde enyi na machala idesi iyo gbakwafa nkịtị na ọnụ kwuru njọ ga-ekwu nwa isekwala ugo ga-etu ọkwa ịma na eze dị n'aka Chukwu onye inwe obuo enyi mma baliva shake your body ijiji a na-esolu mma amana machala eze dị n'aka Chukwu onye ọchịchị ka nnata na ụmụ jago ịba mụrụ onye ka ọ na-agwachi o ndị nna m ochie wele ekele ude wana ọdịde ịgba ma nweze n'ọka ọgbọnụọ ya Uchenna Nweze onye ogologo a na-alụrụ ụlọ na-abịa oyi bọlụ kalịla akali Nweze amara m ebe mmebido kọba ịkpa ma Nweze o aise de wana ọdịta ọzọ Igbo ndụ ekene onye ọma n'elu ụwa ike kedakwuo oyi m ịma nwa eke n'ịgadio ịma nwa eke onye nke m Seriki Ambassador machi na-emelibe ranka edede Seriki Sanudezuwa nọ ịma nwa eke n'ịgadio ude wana all the time ịma nwa eke injinia ịma nwa eke na ị ga-adịrị maazị ọ ka ị na-emeli m na Chukwu ga-akwụkwọ ụgwọ ya oyi m Chisom nwa mmadụ niligiretiyo dọgba agbala nze n'ọka agbala yude wana everyday Achisco Juda na mụ na ya dị na mma yekwene ibe ọnụ na-ekwuo ka o mebi ya ije mụ na gị onye nne ya si ori mmiri ọ na-eji ọka gwa awa mgbo Chisom nwa mmadụ odogwu nwa m mmiri gị retimo oyi ma agbala nze Chisom ide wana all the time agbala nze mmiri nwa gị reti chiama n'ezi ọka yutu mmiri sheka oyi ma mmiri agbala Chisom nwa mmadụ sheka kake nọghị mama oyi m mmadụ
ọkwa Nsụka ka isi eje ọzọ n'ịgadị ọzọ Chinedu ọzọ n'ibu mmọnwụ onye mụ aka n'eluigwe na n'ọka matụrụ n'ịgadị Director Asmatel Construction onye ọma na ị ga-adịrị nwa Nsụka ekene onye ọma n'elu ike kedagbuo wima na ọgọ bụ na nwere ọga n'ụwa ma nke n'ezi ọhịa ma ọga nwọma ekene Maxco udogwu na nnibo udogwu na kweli gbawe kwele mmiri ekene Maxco yo ụgbọ na-akọ mmiri n'ebe ụgbọ na-akọ mmiri onye ime ugwu akọ ide wana ọdịda ekene Maxco ịma ibe omi na-emeli mmụọ ekene nwa Chukwu ga-akwụ ụgwọ ya udu akọ mmiri n'Igbo ọmaba udu akọ mmiri na Igbo na ị ga-adị ụmụ obodo anyị ọkwa ụmụ mana nwanne enwekwe di ya aka ndị agbalụ nwanne m Chukwu na-agba eze nwa ọnwa na Germany ọnwa wana all the day oge Chukwu adagwa eze onye ọ ga-adịlị mma sọpụrụ ekwe na-ekwe ka onye karịa gị n'ụwa ọ karịa gị nọ njọ sọpụrụ taya ide wana ọ dị na kenelu mezi oyi onye na-eme ka nsi emene n'ụwa ọkwa anya bụ n'ọhịmọma nwanne m nwachiene ọkwa mmegbu emegburu n'ogbenye ọkwa anya ka ogbenye na mgbalị ọpụta onye ibe ọpụta nwa m ọpụta ihe mene gị ma anyị emene m akpa mma na-ekene ka nke na-egwu onu onye m aike ya ma mmaghachiye onye ọ ga-adịlị mma ọbịa bụla wana all the time there is something many wana everybody come wana many delay shake your body let's be happy it's your lowest enjoyment galore many wana make we carry go wana many for our enjoyment shake your body it's your lowest oye mo Stanley Nwakalo many wana Asa technology wana many no mo beloka shake your body onye ọ ga-adịlị mma it's your lowest dealers of electronics many wana Stanley Nwakalo wana many thank you shake your body yes so it's your lowest odudu kwaba many wana ije Chukwu nwere amadị wana many anya anyị ji afụ shake your body odudu kwaba it's your lowest odudu beli na njọ many wana ibeli ni njọ wana many ibeli na njọ shake your body odudu kwaba it's your lowest ibeli na bad side many wana ebe ibeli adọrọ mmachacha wana many anya na-etigbu m etigbu shake your body with your lowest etiwe odudu etiwe mkpu